Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma na-ege m ntị, asị m anyị eburukwa n'agbata ụbọchị nke n'ụfụ na m yi white maka na obi adịghị m mma. O nwere vidiyo nchọkwu nnene n'akụkụ ebe a wee na-ejikwa ohere a wee na-adọ ndị mmadụ aka na ntị, biko ebe onye nọ uche gị dị ya, be your brother's keeper. Uche gị dị ya, ihe ọbụla mmadụ na-eme n'akụkụ gị, always be watchful and always be mindful of ihe mmadụ na-eme n'akụkụ, maka na onye ịta abụọ n'obi bụkwa onye na-atapụkwa ọgha anya. So nwaanyị akịta nwe ihe okwu na vidiyo na ọ sị na mmadụ kwata na ya ada ha ebe ha bi kwụọ ụgwọ ọnwa 6. Ha mahụ na ọ na-ede nwa maka na ọ fụ na ndị mmụta dị nwa ụfọdụ ntị nwaanyị a nwa ya nwoke anaghị anụcha ihe, mana nwunye ya bụ deaf and dumb, onye ogbi, ọ naghị anụ, ọ naghị ekwu okwu. So ndị nwekwana obere nwa ya na ha bikwa. So nwaanyị wee kwata na ya dị ha wee notice na that kind of thing dị. Olu ofu mbọsị ọlalụ nwaanyị ahụ sị ka ha jee ka ha gote ihe nwa maka na ya nwakwu dị ime. Mgbe ha jeziri ime ahịa ka gote ha, onye nwaanyị ego si oke na ego anụ nwere 3000 na je gotele m ihe ebe dị otu a na nna abịa na nnụlọ ebe a chere gị na nna eli nri. Ọsị oke kude nwa ka m kudole gị. Since that day kunye nwaanyị ahụ nwa onwezi onye fụrụ ya. Okulu nwatakịrị nwaanyị mmadụ maka na efu na nwaanyị ada anụ. Enwere uche mmadụ dị njọ, obi ndị mmadụ very very wicked and heartless. Biko welu na aka unu na vidiyo aka unu ụfụ ihe mmadụ mere mmadụ ibie. Biko nwaanyị na-agbagharị na-achọ for help, ọ kpọkwa phone number ya ebe, ọ kpọkwa everything. Biko nenecha vidiyo ahụ nwaka efe ebe kpọ phone number ya ka ị malụkwanụ onwe ka esi locate ya nwa ya being her grandchild, ka mara ihe mere na nwa bụ ihe bụ ihe mwute. Abịa na-asị Igbo niile ebe ọbụla onye nọ, biko share na vidiyo na ka mma na nwaanyị a enweta enyemaka lụrụ ya. Nekene vidiyo ka unu fụ. Ọ dị mma, Igbo Chineke kele ma chọọ ezi mgbapụrụ iche. Biko mama anyị a n'ebe a na-achọ nwa ya achọ. Unu lee anya obere nwa anọ nga, unu ga-ahụ na obere nwa anọ nga na-efu efu. Mana aga m achọ ka mama jiri aka ya kọwara anyị kpọmkwem otu ihe siri mee. Mma ngwa kọwara anyị aha gị. Aha m Elizabeth Agụ. The woman bịara na compound anyị, bịara na compound ebe nwa m nwoke bi, bịa rent ụlọ nga sị ahụ ọ blessing mmadụ. So 3 days ụlọ ya sị ya ji gị kpata ibu ya. So after 3 weeks ya bịa. The 3 weeks ọ bịaghachiri, chi ya nwe ya sị nwa ya nwa nne nwa anaghị ekwu ụka, ọ deaf and dumb. Di ya gawala ọrụ that time, ya sị o duji ya ka ya gaa zụrụ baby things na ya dị ime, claim na ya dị ime. On that Friday before that Saturday ihe a mere, ya so duji ebe ọ mụrụ nwa ka ya ga ele afọ ya. Ya ruo ebe ha gara lecha afọ ya. Di ya lọta, di o sohopere nwaanyị aka na nwaanyị a dịka ọwụ ezigbo mmadụ. On Saturday di ya ejewe ahịa due na deaf and dumb, ya deceive ya kpọrọ ya. So mgbe ahụ duji ya ka ya ga zụrụ baby things ebe ha na-azụ baby things, ya kpọrọ ya jewe ụzọ Ọnịcha. Kpọrọ Ọnịcha ma this woman adị confused, ọ makwa ha ebe ọ nọ. Ruo n'ebe ọ kwụsịrị na ebe Ọnịcha, according to ebe ọ si ya ga-aga ejiri anyị ebe ahụ, anyị amaghị ebe ọ nwee ike ịkpọtali ahụ ebe ahụ. Ruo ebe ahụ zụcha ihe oriri a na-ahụ ji ebe ahụ na-erekwe beans ya eshiri eshi, ya so ọ zụtacha ihe oriri nye ya erie, zụrụkwa ka ọ gaa na POS na ebe ahụ ga ewere ego, werecha ego gbere ya were 3000 nye, so ọ ga-azụta slippers, ọ zụta 2, otu ga-awukie. So the woman agaghị ịzụ slippers, ya narị ya nwa ya, so ya ka ekuku nwa ọ ga-azụta slippers. Mgbe ọ na-agaghị ịzụ slippers abịa, ọ nwụzikwa the woman eburu akụrụ nwa ya move. Ewu ahụ na-etiwe. Nwaanyị ahụ isi na obi ebe a obi na ya dị ha ebe a nwa m nwoke ebi. So na ebe uzele ọgbakọ na ke Emeka Okwuwe na uzele ọgbakọ opposite to top rate filling station. So ebe ahụ ka the woman kwatara only 5 days ka ọ nọ ebe ahụ. 6 months ha student ọkwụrụ ọ nọghị ya bụchi ebe ahụ kpọrọ ya gawazie zuru nwa ahụ gbafuo. Since ahụ anyị ahụbeghị. On Saturday ka ihe a mere. Okay, Saturday. Saturday ka ọ mere. Since ahụ anyị gara mechaa statement na police station. Nwaanyị ahụ o nwere onye jitu picture ya, nwere ka anyị ga-esi nweta egwu foto nwaanyị ahụ? Onwe onye kwere na ya ma ya onye ọwụ, onwe onye ji picture, onwe onye ma ebe ọwụ. But according to mgbe m jụrụ ya sị wụkwa na onye be ya sị awa onye ụlọ ama ifeke, onwe onye ma kwuo eziokwu ma kwuo okwu ashị. So isara ahịa blessing onye. Ọ sị blessing mmadụ ọhịa dị na city. Onye ọ gwara anya, but onwe onye ma ọ eziokwu ma ọ ashị.
so Okay. And then nwa gị nwoke anaghị ekwuzi ụka. ọ na-ekwuzi ụka ọfụma And nwaanyị na-anụzikwa akwa ntị anaghị nwaanyị a na-anụdo a na-atọ atọ ọ na-ekwukwa n'okwu so ọ dị mma. Ngwanụ o nwere akara ekwentị ibu n'isi nwere ike ịkpọ adịghị ama ma ndị mmadụ hụ ya ka ngwa kpọgodi. 081 633 89662 Kpọọ ya ọzọ. 081 633 89662 Ọ dị mma. Ihe awụ nwa ya nwoke adịghị ama ama biko. Ihe awụ nwa ya nwoke ọ naghị ekwu ụka ọ naghị anụ ntị. Biko adịghị ama ama onwe ka oyi uche hụ obere nwa ahụ unu akpọ akara ekwentị mama kpọrọ baby boy kwa nwa nwoke we ha and nwa how many months? Okay, 4 months. 4 months. Ọ dị mma 4 months. Ihe akwanụ mpa dị nwa ọ naghị ekwu okwu ọ naghị anụ ntị biko arịrịọ ka anyị na-arịọ onwe ka unu si hụ nwa kpọọnụ fon nọmba ahụ mama kpọrọ ka anyị nwee ike chọta nwa biko arịrịọ ka anyị na-arịọ maka nke ahụ biko nụ ndewo. Ọ dị mma. Nwunye ebe wele nọ na ebe wele biko afọ meji m n'aka nwere nnecha anya vidio biko a sị m onye ọma ka anyị sinyelu nwaanyị a nwa aka chọta nwa ya biko si nyere aka and ha na-akọwakwa nna akpọchakwa afọ ebe nwaanyị ahụ si n'osi amaghị obodo ọha kpọrọ akpọ ma ha na-asị na ebe nwaanyị kara obi kuru nwa mmadụ wee pụọ amaazịna na afọ ọgwa ha o ji wee kwụ ụgwọ na ya adahabe na resipt edenye ụgwọ isi ọ bụkwa eziokwu na onye kwụrụ ọgwụ ọnwa isi sọsọ ihe obi n'ụlọ ahụ izu ike ịtọ ka obi n'ụlọ ahụ wee mee ihe o mee wee pụọ nwaanyị wee na-eti mkpu wee na-agagharị wee na-anyụ n'ọha na eze biko nụ ebe onye mmakwa na ụlọ eje wee nweta solushon maka amụghọ m ihe bụ inecha anya kwụọ ụgwọ ọnwa isii n'ụlọ just because ndị chọrọ ịtọrọ nwa mmadụ enwude gị na ofu mbọsị agagharịgide gị na-enwute gị na-ati gị taya n'onu mụọ agha ọkụ asị nọ injustice mana ị nwere obi mee mmadụ ihe anụnwa onye ọbụla nwere obi mee mmadụ ihe abụkwa onye abụ inweta ya eke obi mee maka na Chijioke Mbanefogulu na-egosi onye na-asọghọ ajị dị n'isi wee taa m alụ ndị atagwalịkwa mma nsọkwana nsị dị n'ike wee taa ya nke ya na ụtago maka na ụwa abụghị atagwalụ na ụtago mana mma na-emezi ha asị nye mkpụ asị mmadụ si gbara maka na mmadụ na-eme mmadụ adị wiked ọ mmadụ na-eme mmadụ echenji ọ mmadụ na-eme mmadụ ibi agba wiked biko nụ Igbo ndị ọma ji eme ana m adụkwa were ọha na-adọ mmadụ niile aka na ntị biko nụ onye mmalụ ka o si eme uche ya adị ya ebe ọ bụla ị na-aga be conscious of your environment mmadụ abụghị isi na mmadụ bụ n'ebe gị ka ime ya nwaanyị mee ya innocently si oke ebe nwaanyị bịa m dị ime ka m kụnye nwa ka o kwuru ka m jide gote ihe nwanụ o kunyeziala gị nwa ọtọ ọnọzie ikulu nwa mmadụ waa ike obi ikulu nwa mmadụ waa ndị mmadụ kakwara obi nwee na-asị biko ebe onye nọ fụ nwaanyị biko sikpọbi ya ihe bụpụ ya ọnụ oke ekpere ka okuchi ata nwa anụ azụ onye mụ ihe o ji goje mee nwa mmadụ onye mụ na owolu gị ya mee nwa na otu mana Chukwunna ekwe na Igbo ndị ọma na-ege m ntị ka ọ dị na mgbe ọzọ